Zọọnụ, rienụ, chetakwanụ. Ise. Aha m bụ Maazị Chinemere Amobi. Adị m arọ 4. Abụ onye Ugwu Udi Local Government n'Enugu Steeti. Nna ada m nwanyị bụ Chimerụ Obi Ọzọ Adaọja ndị Igbo na-anabata unu tata na ọja ndị Igbo. Ọja anyị na-apụta asụsụ anyị, eze omenala anyị na-awụ awụ na ngwụrụ anyị. Nwanne m, nwanne m nwaanyị, ka anyị sụba na asụsụ, maka na asụsụ Igbo echi. Ka anyị sụkwa na asụsụ anyị. Asụsụ anyị na-atọ ka mmanụ ahụ. Biko, ụmụnne, ọha na eze ndị Igbo, nna ada bụ nwaanyị na-arụ ọrụ, ka unu nyere anyị aka kwalite ihe mmemme ọbụ ọja ndị Igbo, ka site na ya jidiga asụsụ anyị ka ọ na anyị nyụkọ ọkụ. Ijelu m nze na mma onye fugi na-akpọ obi aka n'Igbo amaka. Maazị Meda na-akpọ gị iji kwalite nna na ada ihe mmemme bụ ọja. Biko nwanne m, mee ka ụwa mara maka anyị, anyị kwalite asụsụ Igbo, omenala Igbo. Biko nwanne m, mgbe ọbụla anyị hụrụ ozi, zitere anyị ozi n'akara ọja ndị mgbe ọ kwalite Maazị Meda na ada ọja, ka mmemme ọja ndị Igbo kwụrụ chịm, asụsụ Igbo anyị karịa ịnụkọ ọkụ. Biko, ndị Igbo tinye obodo mee ka ọ gara na mba ụwa niile, ebe ụwa Igbo na-ata ya. Daalụ. Nna m ugwu ije maazị nọ gba nkịtị. Nwanne Maazị Meda na-akpọ gị n'ihu bịa kwalite m ụlọ na mmemme ọja ndị Igbo. Nna m bụ Fada Ọka. Asụsụ na omenala Igbo na-amasị. Biko bịa kwado Maazị Meda na ada ọja ndị Igbo. Ezigbote nwanne m bụ Chief ọfịsa anyị sụrụ asụsụ Igbo. Bịa kwalite mụ na ada ọja ndị Igbo ka asụsụ na omenala anyị sie ike. Kedu na nna anyị Pete Edochie? Pete nwanne, ọfịsara anyị asụsụ Igbo. Maazị Meda na ada ya nwaanyị na-akpọ gị. Biko, ka ị bịa kwalite ọja ndị Igbo ka anyị wee guzosie asụsụ anyị ike. Kedu maka Zubi Mike, ezigbo mmadụ? Maazị Meda na-ekene nna asị gị, nwanne m, biko bịa nyere m aka kwalite asụsụ Igbo. Asụsụ Igbo, omenala anyị, ka anyị nụkọ. Onye gbata mma obi nkwu Junior Pope, ezigbo nwoke nke ebe anyị. Nwanne m nwoke Maazị Meda a na-akpọ gị ịbịa kwalite mụ na nwanne m nwaanyị ka mba ụwa mara ka mmemme ọha na eze ndị Igbo niile, ndị omenala Igbo na-amasị. Biko, ụmụ ụmụ ma ndị nọ na mba ofesi ma ndị nọ n'obodo anyị, ebe ọrụ na igwe ihe onyonyo a na-ahụ gị, ịbịa kwalite nna ndị ọja ndị Igbo ka na-eme a na-akwụrụ azụtazi ihe dị mkpa ka mmemme a na-wee wuzucha. Biko, ụmụ onye tụfuru ka o ji n'aka, anyị na-atụfu omenala anyị. Biko, iweta ihe onyonyo a ka ọ gara mba ụwa niile, ka anyị kwalite ọja ndị, ka asụsụ bụ omenala anyị wepụ ndị be ndewo. Maka gwa bụ iji anyị gwọ obere oche efọ jere wụrụ ideke kpokpuru nna ọ bụrụ social Igbo. Kụọ ya eze. Ndị be anyị amatakwa bido na asị. Ngwa, ka emesịanụ. Biko bịanụ ka anyị.